Ndewo na ụmụ Igbo, ndewo na ndị ọma. Afọ m bụ Amakekwu. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo ọnụ. Tata bụ 11 June 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke anọ dịka Oraeze Nri si wee na-agụ. Lotakwanụ na mba dị iche iche n'ala Igbo nwekwa kapasiti agụkwa ọgụ afọ na ife dị iche fa na-akpọgasị. Ndewo ọnụ. Taa bụ Orie n'izu Igbo. Anyị ekekele ụwa. Anyị ekene mmụọ niile na-eche na-edu n'Igbo, na-edu na-echekwazi anyị niile ebe ụmụ Igbo dịgasị. Anyị ekene mmụọ niile na-eche na-edu anyị, mmụọ niile anyị na-eva iwe bịa ụwa. Anyị na-ekene kwafa ncha niile. Chi anyị dịkwa ya, agwụ anyị dịkwa ya, onye ụwa anyị dịkwa ya. Ndị iche ebe nna anyị, ndị iche bụ ukwu nna anyị, febikakwanụ. Mmụọ na-eche ụmụnna anyị, na-eche ukwu nna anyị. Anyị ekene fa ncha niile. Ndị otu anyị dị iche iche fa sozikwana ya na ndị anyị na-ekele n'ụbọchị taa. Ndewo ọnụ. Taa bụ Orie. A na-esi mmiri Orie taa. Mmiri mgbọrọgwụ anyị. Na-asacha anyị, na-asachapụta akala aka anyị ka ọ pụta ife. Ise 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 ise. Ndewo ọnụ ụmụnne m. Nkụzi nke taa bụ ife dị iche na aja na ọgwụ. Nwa Igbo batala ọdịnala ọfụ. Ọgwụ na aja abụrụ ofe ife. Ana m na-afụ ụmụ ife a na-etinyegasị na Facebook si na ọ dịkwa mkpa na nlọtela anyị ma ọ kọwala anyị, ọkachasị ndị nọbụ n'ụka na-abata ọdịnala ọfụ, na-abata imebe ọdịnala ọfụ ka uche anyị wee dịkwa na ya. Ịchụ àjà na ịgwọ ọgwụ abụrụ ofufe, mana n'ọdịnala Igbo a na-achụ àjà. N'ọdịnala Igbo a na-agwọkwụsị ọgwụ. Ịchụ àjà bụ ịyọ biko, ịyọ mmụọ biko famelụ gị ife dị otu a dị otu. Ọ dị like pleading. Isi dọdọdọ biko dọdọdọ melụrụ m ife dị otu a. Ịgwọ ọgwụ dị more like ịṅa aka n'isi. Not necessarily pleading. Ịgwọ ọgwụ dị ka maneuver the spirit. Ịgwọ ọgwụ dị ka ịchọ loopholes ebe edowesịrị iwu na mmụọ wee were efe ịchọ. Mmalụ ya dị, ọ bụrụ na gọọmenti Naijiria dịka tiri iwu si onye bubatasịkwa na rice foreign rice na-amachighị ya fa edobesie dịka ndị kọstọm na bọda. Ịma nọ na bọda ka kọstọm ọnụ ya ịchị manova. Inwe ike si n'akụkụ bọda ebe fa na-anọrọ ndị imigreshọn na wee bubata afọ iwu. Loophole ọ dị ka ọ bụ loophole nwere ike bụ asị gị na bọda Niger na Naijiria dị otu a na iwu a ji ndị ebe a, mana ije na bọda ọkachebe bọda a na-amarọ ebe oke dị, ije ebe anwa mee ife iche ime. It's like a loophole. Ọ bụrụ ofe ife. Ị na-achụ àjà, ọ dị ka i plead ime ka mmụọ dị in agreement ife ị chọrọ ime.
ọnya ịchụ aja. Mana ọgwụ dị more like inye mmụọ aka n'isi ịmanova. Ya onye nabata ọdịnala ọfụ, ị ga-adị uche gị dị ya. Ọ kachasị ije ịma ndị na-agbafa na Facebook eri nne, ije gbata afa nka ịgbata afa nka ịgbata afa nka ịgbata afa sị gị na a ga-alụlụ gị ọlụ. Ọ dị mkpa na asị na a ga-alụ gị ọlụ, inye ego ka alụ ọlụ gị, na ịjụtalụ ọfụma ụdịrị ọlụ a na-alụlụ gị. Ọ dị mkpa na ịjụlụ ase ma ọlụ a na-achọ ịlụlụ gị aja ka a na-achọ ịchụlụ gị ka ọ bụ ka a na-achọ ịgwọlụ gị. Maka na aghọm ụsọ ọgwụ erika. Naanị jikwa azụ ife items ga-adị n'ife eji alụlụ gị ọlụ. Maka ife ọbụla etinye n'ụlọ na alụ gị nwe ife ọpụta na mmụọ. Anụmanụ ọbụla eji alụlụ gị ọlụ tinye n'ife eji alụlụ gị ọlụ nwe ife ọpụta na mmụọ. Naanị jụ azụ ọfụma. Maka inwe ike na-agwọ ọgwụ, ịma mma na ị na-agwọ ọgwụ. Na ọ bụ na ọlụ a na-alụlụ gị na ịmarụ ka aja ka a na-achụlụ gị, ka ọgwụ ka a na-agwụlụ gị. Ịmasịkwa na ịmarụ maka ego gị ka eji mee ya. Ọgwụ nwere aghọm makarịrị aghọm. Ọ na-adị bụ mmadụ bụ ibi ụwa, a na-akpa akpa na mmụọ wee bịa, ama ife niile ị ga-eme, ndị ga-amụ gị, ezinụlọ, ebe ị ga-eje, ife ị ga-eme. Akpala akpa. Ọmụmụ mmadụ abụrụ by mistake. Akpala akpa ọfụma. Onye ọbụla bịara ụwa nwere ife dị ka blueprint ma kpọkana ya master plan. Blueprint mmadụ, onye ji blueprint gị bụ chi gị. Blueprint gị ji ife niile gbasalụ gị. Ife ị ga-eme, ọ galụ gị, ife ị ga-eme, ọghọ gị afịa, ife ị kwesịrị ime n'ụwa. Ọ dị na blueprint gị, onye ji ya bụ chi gị. Onye ka o ji dị mkpa ijee n'afa, dibịa sị gị na ife a ga-eme na afa ga-eme ka e wee gwọlụ gị mkpa. Ọ dị mkpa na chi gị, na ife ọbụla na-emelụ gị, ọlụ ọbụla na-alụ gị, na chi gị dị na ya. Na-ege ntị na a na-agbalụ gị ma a na-alụlụ gị ọlụ ọbụla a na-alụlụ gị. Ife a na-ekwu ma chi gị adịkwa n'izu. Ọ bụ na chi gị dị n'izu, na-akpọtụlụ chi gị, o wee dị n'izu ife a na-alụlụ gị, ọ ka alụ gị mma. Maka chi gị ji blueprint gị. Chi gị ma ọgwụ ọ dị n'akala aka gị, ma ọgwụ adịrọ n'akala aka gị, ma aja bụ ife dị, ma akala aka gị ọ ka nabata aja karịa ọgwụ. Onye bụ na chi ya ebube chi ya eze. Maka enwere ike kịta isi na biznes gị na ife na-esiri gị, ka biznes gị ara aga, ije gbaa afa asị gị na a ga-alụlụ gị nka, lụọ gị nka, lụọ gị nka, inye ego a ga-eji lụlụ gị ọlụ, mana ị mara ụdị ọlụ a na-alụlụ gị. Ọ bụrụ na ife eme na biznes gị ara aga bụ maka na biznes ahụ ị na-eme ọ bụrụ ọdịrọ n'akala aka gị, enwere ike ọ bụla ya mere na ọ da-aga. Ọlụ a na-alụlụ gị, ọ bụrụ na ọlụ a na-alụlụ gị bụ ije kechi gị agbụ, enwere ike ọ bụ chi gị gbochiri na biznes gị adaga, maka na ọ bụrụ akala aka, ọ bụrụ ebe a ka ị ga-esi kpata ego. Mana ọ bụrụ na ejezie si na na-alụ gị ọlụ, jide chi gị kee nya agbụ, nya ịmanova blueprint ụwa gị, weli ya wee nye gị na mmụọ. Ekego chi ya wee nye gị, agwagolo ya ọgwụ, ọghọmọdị aghọmọdị. Maka ekechi gị agbụ wee weli ya wee nye gị, ife nwalu ego aka. Mgbe a rapụrụ chi gị, chetakwa na chi gị bụ na-represent mmụọ niile gị na afa anyị wee bịa kweta na ị ga ma na ị nọ n'ụwa. Chi gị bụ ife na-represent ife nja niile. Chi gị akọlụfa, ọ ga-ama ife melụ. Onye bụ na one bụ na inwego nsogbu, gị na chi gị enwe nsogbu, gị na mmụọ niile nwe nwego nsogbu, ma ndị mmele gị,
ma agwụ gị ma ndị ichebe nna gị ma ndị ichebe ukwu nne gị ma ndị otu gị gị nafa ịnụpụrụ elechi gị isi mee ife na-adịrọ na akala aka gị na-adịrọ na blueprint gị inwebego nsogbu enwere ike enye gị nye ego nye gị ka biznes gị gaba obumube fadachizie n'azụ na blueprint gị ewepụrụ gị ọ bụ na ihe adị ndụ 70 years ka ewepụ gị 20 it is under 50 years ụmụ ife a na-emezi na ọ bụ ụmụ ọgwụ a na-agwọ ọgwụ a na-agwọ ọgwụ na ọdịnala mana ọ bụrụ ada agwọ ọgwụ n'ike ada agwọ ọgwụ mgbe niile ọgwụ abụrụ nke a na-adị bụbu ụzọ ọgwụ bụ dị like nye m ya kịta ọgwụ bụ more like manipulation maneuvering ọzọkwa bụ aja nwee ike iwe oge maka enwe ike achụọla gị aja akpọtu echi gị chụọ aja n'isi gị ọ bụla ife dị na blueprint gị akala aka gị ị ga-afụ na ọ ga-amanifest ozugbo maka ọ dị boliadị si aja nwee ike awekene ya ife nwe elu gị aka mana ọ bụrụ o nwere aja a ga-achụ ọ bụrụ na ife madụrụ na akala aka gị chi gị ga-anachi mmụọ niile a nọ na blueprint gị ọ ga-eje consult over emebe agbaba izu n'isi gị ama ka ga-enyenwu gị ya ka ama nyenwu ya ma ka enye gị ya onwe ife ọ ga-anabụ gị enwe ike ọ bụ dịka na onye ụwa gị n'ụwa ọbịa bụ na o ji moto gbue mmadụ ịbịa n'ụwa nke asị na ịma nya moto ịbịazie isi enyi ichi nya moto na ichi ịma moto mana ịma na ife ịma njinya moto na ụwa bụ maka onye ji moto wee gbue onye akpa ịma njinya moto n'ụwa nwe ka ọ bụla agwụgwọ ya agwụ mana ị mara ya mana chi ga-eme ya ịpụtasị na ị ga-anya moto nya moto ijezie mee manova gwụọ ọgwụ ekechi ya gbuwere moto nye ya anya gị ịma na ọ ga-anapụkwa gị ọnya bụ na ụgwọ ahụ ị bịadela ịkwụ na ịkwụ nwụrụzie enwere ike ihe anachitezi ya azụ ọzọ ọzọ ihe anachitezi ma baisikụl si ma mgbanwụzi ọdịnala silu na ike na-adịji na nwaanyị na-azụ ụkwụ ọ bụ ụmụ ọgwụ a na-agwọ ọgwụ na dị a na-agwọ ọgwụ mana ọ ga-esi na chi ọ ga-adị n'akala aka ya na egwu ọgwụ na ọ ya adabala ya ọnya ka ya eji bubechi ya ụzọ mgbe gboo li ife eji agbakarị ọgwụ bụ eji ime ife ike dịka eji ije agha eji ije confrontation ịfụ na obodo na-adị gbakọọ kpaa ka fa ga-esi jee ọgụ fa na-agwọ ọgwụ wee kwado dike wee kwado ọgụ wee chebe maka fa gbogbo ọgwụ what they trying to do bụ fa mana a na-agwọkwa obodo gbagbo ọgwụ ka fa zije dike ọgụ ị ga-amakwa na a ga-involve chi onye a na-eziga ọgụ na mmụọ ndị ọzọ ka anyị arụ ọfụma wee jebe ọgụ wee jebe confrontation ka o wee je nata ndị ọzọkwa ị ga-amakwa bụ na ebe a jesie nata fa na adị n'elu ọgwụ ama dịka ụmụ nwoke na-eti mmọnwụ jesie tisie mmọnwụ a na-edobe na a na-adị mebie ụmụ ife a na-edobe ije nụọ ọgụ ọnya dịka ị na-anụ maka ọdesi abụrụ n'ife ị ga-agwọ yilu na arụ na-agagharị na street ụmụ ife abụ ife ejisi eje ọgụ na ije ka ịnata ijere nata nụ iwepụ ya ụfọdụ ije nata na gị mmelusie ụmụ ike ahụ maka ọgwụ bụ aghọm ị na-anya n'ezinụlọ na ndị gwọrọ oke ọgwụ na-eka befadị enwe ife ọ na-apụrụ fa na-eka ezinụlọ ndị amadị ndị gboo jụọ ase na be nna gị jee nnukwu na gagharịa jụọ ase jee mee research ezinụlọ gwakọrọ oke ọgwụ ị ga-akpachapụrụ anya nwa Igbo batala ọdịnala ị na-enye ego ka alụọlụ gị ọlụ malụ ka aja ka a na-achụlụ gị ka ọgwụ ka a na-agwọlụ gị si na adịkọwalụ gị ọfụma maka inwe ike na-agwọ ọgwụ ịma mma na-egwu ọbọ gị inwe ike ilikwu gị amụsị marụ ndị ewonụm Igbo aga m akwụsị ebe a ka ọ yala ite aka ọ ya dịla anyị mma mgbe niile bụ unu na-eso na-akwado ntọala n'ọdịnala Igbo omenala Igbo ife niile anyị tiri aka n'izu a ife na-eweta ndụ agamniru ọ ga-aga na Eke n'Orie na Afọ na Nkwọ ndị ewonụ ọ ga-adị na mgbe ọzọ mgbakọ mesịa